God bless you, people of God. Jesus is Lord. This short video is to address briefly the clip people sent to me on social media. I'm not really a social media person, but one or two people have sent a video, some videos to me, and it's very embarrassing, very annoying. Trying to mock Mountain of Fire. Mountain of Fire is a church of Jesus Christ that is connected all over the world and with good general overseer, Dr. Pastor Olukoya, a nice man that everybody knows in the whole world. They have not done anything bad by giving us a plot of land of theirs inside our auditorium. We are the one that approached Mountain of Fire. Our auditorium have gone round and that one is inside. And sometimes they need to close on time because of us. And they told us that this is not kind of thing they do often. But for the sake of Christ, the same God that we are worshiping, that they will give it to us. The praises and worship was already going on. As they are packing out, they are giving us the key, and a lot of people were dancing already because it's the time of our praise and worship. So many people were jubilating. Not that they are jubilating and mocking Mountain of Fire. And it's very bad that bloggers, because of the money you are making on social media, you will come and be writing things that are not truth, trying to bring us together. I know that General Overseer of Mountain of Fire is a matured man and a man of God. I believe this video will meet him well and understand. These are bloggers that are looking for a way to make money online, writing that Zion is mocking Mountain of Fire. People will approach and they, out of love and out of the love they have for God and the work of God, they willingly say, okay, we should take over. Remember that God that is merciful is also a consuming fire. When you are writing nonsense, what is not true, to make Facebook money, it may attract curse upon you. Once again, I want to apologize to the Mountain of Fire, General Overseer, all the senior pastors. I want to apologize for the embarrassment this may cause them. I sincerely apologize. May God bless you all as you accept our apology based on what people are saying online that is not true. My name is Evangelist Ebuka Obi. Ịma ife m ji wee like gị, Evangelist Ebuka Obi, bụ na ị na-etake correction, ị na-etake correction, and onye kwuo na social media enwere power, ịmara onye ahụ agba ife ọ na-akọ. Wow, so emechara atụọrọ gị video mụ na video ndị ọzọ kwa. Ehe, this is what I expect from you, because ekwuru m mgbe asị na probably na Evangelist Ebuka Obi amarọ na members of the church na-amụ amụ. Ọ bụrụkwa na na-amụ amụ na onwe onye na-akwa emo, but that amụ a na-amụ and that jubilation, o nwere strong message ọ na-pass. Yes, thank you very much. O gosi na okwuchukwu a na-ekwu na a na-emepụta n'omume. Ịghọtara? I love you for that, for taking advice, not minding ebe onye nyere gị the advice si wee bịa, because ama na probably they send my video to you and also send other videos to you, and nneche asị uche okenye and onye nwere fear of God and onye nwere Holy Spirit that is working on him, he still dilute it and digest it and also come to the social media and tender apology. Omo, I love you for this. Ihe ọzọ nchọkwa ka ime bụkwa if remembers nke a bụ ekwuche nnukwu a na eziokwu a na-ekwu eziokwu. Wepụta one day n'open heaven, wepụta one day n'open heaven. Eso ana m efollow gị n'open heaven. Onwere onye nwe open heaven. Everybody is free, entitled to come to open heaven and receive miracle and blessings. Mana wepụta one day, one night n'open heaven or na Sunday service, dụọ members of church ọdụ ha na-aga out of track. The way if you comment People that call themselves ndị na-ekwu okwu, na-ege okwu Chineke, ma na-ajụ sị, it is sure na ndị a na-eje chọọchị true true? Though I'm not surprised. Enwere ndị na-abata n'ụlọ ụka ka eme gịnị? Ka a chọọ nwaanyị a ga-agbado. Nwere ndị na-abata n'ụlọ ụka eme gịnị? Ka a chọọ di. Nwere ndị na many of them adịghị abata n'ụlọ ụka ka ha ka e nwee work of Holy Spirit na-arụ ọrụ n'ime ha, yes, ka ha nụrụ okwu Chineke nke na-akụ mmiri. Many of them adịghị abịa for repentance and salvation. Many na-abịa for nwaanyị ha ga-alụ alụ. Many na-abịa for di ha na-anụ anụ. So ndị a na-abịa for di ha na-anụ anụ na nwaanyị ha na-anụ anụ, ịfụ comment ha, Evangelist Ebuka Obi, you need to enter people's comments ebe ọ bụla ekwu maka Zion. Ịfụ comment ndị a, ee, gaa na-ajụ onwe gị sị gị, ndị a kịta, are they truly child of God? Ya ha anụtụgo okwu Chineke before? Comment ndị a ruchachara unyi. Ife ma na-akpọ mmadụ iyi, Chineke bụọ gị ọnụ, Chineke kpọọ gị ọkụ, ị ga-anwụ taa, ị ga-anwụ echi. Ma na-ajụ sị, onye ị na-asị na ọ ga-anwụ taa, ọ ga-anwụ echi, ka ezi ndị ga-ezi ozi ọma ka ha nye ndụ ha Kraịst efu na onwerozi. So wepụta time n'open heaven and even or Sunday service or awaiting mothers, anytime a na-ekwu okwu Chukwu na fire dị okwu Chukwu well well, na members should bridle their mouth, their tongue, the way they reply people ebe ọ bụ na ekwughara or enyere maybe na mmadụ correctịrị or one word, ọ dị efu ebe ha na-akparị mmadụ. Even onye na-efe arụsị ama akparịwu mmadụ like that. Ya onye ama ha Chukwu enweghị ike ịbụ mmadụ ọnụ the way ndị na-eje ụka. And ihe na-enwe m iwe bụ na ha bịa, ha ewere picture gị, ha were picture gị, ha tinye na profile picture, wee tinye na profile. Ee, ị na-afụtazi a na-abụ gị ọnụ with fake account gị nwa a na-abụ dị ọnụ, a na-akpọ iyi. Ị na-enwe hatred ebe Zion or evangelist nọ, whereas na aka Ebuka Obi dị ọcha. Mana ndị na-abịa chọọchị gị bụ 60% of them amaghị ihe a na-akpọ okwuchukwu. Ha amaghị ihe a na-akpọ salvation. Ife a na-abịa ebe a bụ tụ ịkọ ọnụ a ga-ebido n'ụtụ kọgide ọnụ o chie jie. Onwe nke a na-akpọ Zionite Queen, Zionite Queen, ka ọ gịnị? Ihe this guy na-arụ onwe ha aka ọrụ, ihe ọ na-arụ bụ from platform niile dị n'ụwa a reply anybody with evil message, evil write up, evil. Hey, biko, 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 your sir, your attention is needed on that aspect. Biko, sound well as warning. Ndị mmadụ kwụsị ịkparị ndị mmadụ na social media. All good morning na-eme gịnị na-atọta? How are you? Oke mkparị a na-akparị people na social media na-ebute trolling of words to you, sir. Thank you very much. I hope this message, ndị na-atụkwara gị message ebe gịnị ga-atụkwara gị nke a, and ị ga-anụ ọ. Mụ bụ J Park. I love you so much. J Park, biko, onye ka ewu that Evangelist Ebuka Obi should listen to you and come and make this announcement? Let me tell you one thing you don't understand. Evangelist Ebuka Obi made the right thing. You know why? Do you know who people will feel bad about it? Are the Mountain of Fire followers, the Mountain of Fire man of God, who decided to render this hospitality to Evangelist Ebuka Obi. It's not because of you. It's because of people that are following people like you online who did not know the concept of that video. You understand what I mean? J Park, you have no, I mean, enweghị any business ị nwere na this thing mere Evangelist Ebuka Obi ji ege gị ntị. J Park, everybody know that you are a jobless man. You have nothing to offer to the society. You are just able enyere gị nwa tụtụtụtụ ga-erie. I remember when people came out saying na a na-akpọ gị n'ike. Even anybody can kpọla gị n'ike nye gị ego. You came out to dispute it. Now you are calling Zion members that they are jobless. J Park, what do you do for a living? J Park, ka aka ọrụ gị. You have no job. Ihe ịmawo oti mkpu itiriga n'elu ga etiriga n'ala. Ishi na ị na-eme MC. How many times have I even seen people hire you as an MC? I mean, how many good times have I seen people hire you as an MC than what Akwa Okuko nyere gị? Akwa Okuko, listen to me. In my your greatest enemy in this world is Akwa Okuko, is J Park. Nga m na nweghị J Park ekwufoba about you. JCN, do you know your una greatest problem? J Park. All these ndị dibias. Akwa Okuko, remember, let me refresh your brain. Did you remember when JPAC came out na unu nyere ya nsị ka o rie? Did you remember Ezeobi? For those of you that will welcome this guy back on a clique, back on a brotherhood, eh? Make una be careful. Oh. I know why the reason why you guys are using him is just for social media or validation. There are many bloggers that are more responsible than this guy. If you're using this guy, you're wasting your time, because the same followers that he told about you yesterday, he still come and try to brainwash them again. He's not a stable person. JPAC, he who any right whatsoever. Nobody even notice you. Zion ahapụgo gị millions miles away. They cannot accept you. Stop crying. Stop doing whatever it takes for them to recognize you. Nwanne, ewu nkịta tara ọkpụkpụ anyawara ya n'olu. So nobody will ever in this life trust you again. So stop saying all this manner of. So JPAC, you are nobody for Evangelist Ebuka Obi ji kwuru maka ya bịa mee this broadcast. You are nobody and you will never be anybody. JPAC le, you said that Zion members, that they are not even helping the matter. Sorry, the matter that Ebuka Obi should come out and educate Zion member. The Zion member, please, eh? You know I am na unu. If you guys not active, achọrọ m ka unu tinye una 100% active. Imagine war on social media. Make una no gree for them. You see what they are doing. You saw what they started before. Mgbe a Matthias tinye isi ndị dibịa niile apụta. Ụmụaji niile apụta because they want to shut you up. They want you to go under silent. Ekwekwala, no gree for them. Ya wụrụ ma ịma ha alụ ọgụ ga create a 1 million account. Nye ha ya gwa agwosa. Any day these people shut unu up, oh, that is the end of Evangelist Ebuka Obi. O. Unu wụkwa ngwa agha ya. God nwere 12, Jesus, mgbe Jesus bịara n'ụwa, o nwere 12 disciples. Onye ọla nwere ọrụ ke ya. Ọrụ unu wụ warriors. You guys are warriors. Unu wụ tija na social media. Mgbe Evangelist Ebuka Obi wụ ka ọ tọwa ndị mmadụ n'agbụ. Ọrụ unu wụ na broadcasting the word of God. Did I hear that Evangelist Ebuka Obi should advise Zion? Sorry, Zion members. You first of all advise yourself. You are the most confused man I have ever seen in this life. First, na ọdụ mmadụ duru onwe ya ka ya mma. Go and advise yourself. How old are you now? Sit down and advise yourself. Say, apari na akụ m na-akụje m to 40 years. Kemgbe ọ ga-akwụsị ịkụ mụ. You are not in any position to advise Evangelist Ebuka Obi. You are too little. You are nobody. You don't have the qualification. You don't have the moral rights. You don't have the moral justification. You don't even have no quality whatsoever to sit your disappointment life, to sit your betrayal life, to advise who? Evangelist Ebuka Obi. The most honest man in the whole universe. Eh? Ka ishi advise who? Ndị Zion, listen to me, oh. Now, JPAC is not comparing you guys to ndị dibia. Ha shi, oh, ndị dibia akpabodo agwa before. When JPAC was fighting ndị dibia, he was still using the same terms, so o used today. Make una mụrụ anya. Ebe ọla o tiri inyi tija anụ. You na-enyekwala peace of mind na this blue app. Nyenu ya woto woto. Nyenu ya ka ọ dị very uncomfortable. Ọ chọrọ ka unu pedalụọ. You are not, you are out of Zion. Zion have no business with you. You don't, anybody that is relating to you is an enemy to Zion. Zion ain't want business with you. You want business with them. Go by your way. You have departed from them. Leave them in peace. Go and advise yourself. Even a lot of falls that he. So JPAC, continue to live a life of a sabo. Continue to live a life that gives you joy, that you make money from. So stay away from Zion member. Yakwa ma ọgụ Zion ga na-alụ ọgụ na social media. Ha ga na-alụ ọgụ as warriors. Ha ga na-defend what they believe in. You understand? After all, Peter lụrụ ọgụ. Peter bụ mma sawa somebody ishi. After all, ndị akaezi aha ya, David ha gagidere ọgụ na Bible. After nwanne, we are not relenting, oh. So if your mind is like all these Zion members on social media, you see why I always tell you guys, ndị akụkpọ unu anya ọkụchie unu ọnụ, that is the end, oh. So now they want to use JPAC as a tool. They could not defeat Ebuka Obi in last months and past few months. Ya wuzie na JPAC now what an instruments because we are not able to give JPAC 10 million. Zion members, we are not able to be giving JPAC 1 million every time. The one akunyere enye oyola ya chofuo. You understand what I mean? I remember vividly the day we want to go. I don't want to go deep, but as you can see now, Aku is no longer giving to money. Sorry, Aku is no longer giving you money anymore. So all you need to do now, go and look for a job. So if you're thinking that Biaba one day Zion war and come and criticize Ebuka Obi, everything Ebuka Obi did, he gave Brianishi, you have failed though. Nobody will give you chicken, nobody will give you nothing, nobody will give you anything. So the best thing for you is to go and get a job. Look at you telling Zion members, JPAC, please, my question is, what do you do for a living? What do you do? It's just a simple question. You want? And another thing is that JPAC, and when you and Zion win with the business, they have left you behind. Just pack your property and go. Leave them in peace. You're not in any position to advise anybody. You first of all advise yourself. Sit yourself down. You only get advice. As a man, gbaa onwe gị ume so you be responsible. What I go as now, you won't do anything to advise anybody. You need to fix yourself first. So hap ndị Zion, listen, akpọghị m na-agba unu ebe ọla ị hụrụ a na-ekwuzi obi ka obi jee ebe ahụ na-ashia na spread. They want to suppress us. Anyị wụ weapon of destruction ha o. Ndị a chọrọ suppress go tinye aka na share button, and you guys should not be giving him any relevancy he need o. Unu jee ebe ọ nọ were nu comment wotuo ya n'ahụ. Do not share his program. Forget him. Let's be spreading the good news. Ihe a chọrọ na akụkọ Ebuka Obi, ndị Zion agaghị ekwuzi okwu ha wọgụ people na lie. This is 2024. The gịnị gịnị viol take it by force. So ọkwa ihe anyị nọ, suffer not the winch to live is fire to fire. Ihe ọla unu chọrọ na this blue app o anyị.